fact, you say you go say. Said my senior Dikeh, don't do it to you see, I'm no go they give all this mechanic when no sabi work. Say, I confirm your bag of happy. I'm not I'm all running. Also kanye naba, also kada. Also kanye naba, also. Anje kamara mo yenga bakatara imana yana ma atutalo sikanga wiki oya mo taka wiki ngwana iye bugasi ya bage dozie iko ko yamba ko asibi no decha mama na kan wiki mari hazisi ngwana ruwan kama o oro manna baba ngwana o ha baba onyume ijewe go hey ina batana ka duko papa batana ego duko papa batana ego bole batana ko bala yo fa burga ko ngoke bata ina batana na ta bata ko ego mo ko tawa ko de okay da baba eche mi ego mada wande wande oge mbu nambu ani ba chemu ego mada na utakire wande no lime ene kwa ka chop ta no kreka na ewu ha na bo anu oya bi ni mo oya ka gma iche fu no mo aka ibegi ni ndi na je obodo ndi mepere mepe na ewete ego na ewete ihe na eri eri le na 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 hanka ihe no eba we nga ihe ada na agbochacha afọ no ndi ju ka ngwazi emi wa bi no na bem na agba afọ no ụbọchị mmemme ka amara onye ga egbu baba ọgwụ akwụrụ otu a ọmụ gị na wa ta emechi ala abụ maka ibe m na-eje obodo ebe bunata ego ọbọrụ m ọgbọ na gọọmenti ebute ego mechipụ ọnụ gị ifugo gị mechipụ ọnụ gị mama ka ihe ọgwa asị gị mechipụ ọnụ ọgwụ na nna gị ka isi otu agwa okwu kedu ihe na-emebi gị mgbe ọ bụla chọchọchọchọchọchọchọ ọnụ dị gị n'okwu kedu anyị gị nwoke nke ị na-ajụ ka ọ ịma mgbe ọbụla ị na-ajụ otu ọ dị nna ka ọ dị nwa ngwa gawa nwa ka ihe mmiri akụ nwa m nọ n'ahịa na-eme iri mgbe m ziri nwa ahịa afụbeghị m ya ọ nọtabeghị n'ụlọ gị nke ọ nọ n'ahịa na-emedu mmiri akụ nwa m natakwa ka isie ihe nwaanyị ọma ọ na-abụ na-ele gị nnọọ sọsọ ị na-amụke ka anyanwụ ụtụtụ kedu ka ị mere afụrụ m ya n'azụ gị dị mma mana nke ihu gị dị otu ọ dịrị mmanụ ịchịkọsie elu gị na-ebutere m ajọ ụbọchị ọ dịrị mmanụ tupu mgbe dị o nwere ihe siri ya gwa m ọ pere ka ngwa gị nke bụ eziokwu obi adị ọzọ n'ụtọ n'ọnọdụ anyị obi adị ọzọ n'ụtọ chaa chaa ile na ọnọdụ nke ị nọ ugbu a ịbụ nwaanyị aja di gị anwụrụ n'abalị ọ bụrụ m ga-alụ gị kedu nke bụ na obi adịrọ gị ụtọ n'ọnọdụ ị na-ahụta onwe gị ugbu a gịnị mere gwa m ihe ọ ka ihe nji ajụkwara gị ya bụ ka anyị mara ya anyị ga-eme ya ugbu a kedu ihe gwa m ihe ọ ka m bịa lawa ị na-anya efu na mmiri na-atụsịsị tupu nne na-achọba m emechaa ị ga-afụ mgbazie gị hụ nne m nwaanyị ọma m emerela m ihe ị chọrọ ime m ya bụ nsusu lụkọ ọnụ m nsusu iweta ọnụ m eweta anyị esulukọ ya ọnụ ọ bụrụkwa mmecha nsusu Mimi, akwa ị ga-afụ na mgbede echi
People low, I never see them before. Oso kanyi naba, oso kada, oso kanyi naba. Hey! Eko kwa na miye wan iko n'onu biko. Nke ọbụkwa na mmadụ ziri nwa ya gbaga n'ahịa ebe a gagote ihe ka esi. Ka m eji hosi anya afọ nwatakịrị asị nsị mgbe m ziri ya ahịa. Chin biko zọwakwa m. Ọ gịnị ka ị na-eme eri mgbe m ziri gị ahịa? Teka m sị gị ga igote ihe anyị ga-esi. Mmiri akụ anya afọ ọzọ gị. Amụkwanụ m na ibe m na-amụ ọkwa ahịa ebe a atụtụrụ okwute ama. Gịnị ka ị na-eme? Wepụ! Mama, ekwesịla m ịlọta mgbe na-alọta isi a na-agwa m ka ọwa gbuo m. Iwuchi m wefuo m isi ọnwa. Isi na-agwa m ka ọwa gbuo m. M wee sị ka m zuo ike tupu mmalite ije ọzọ. Ahụ nwa m dịkwa n'ọkụ. Ndo nwekwara ike isi gote ọgwụ nwa. Ọkwa m nyere gị ego. Mama, egoro m ọgwụ na nke nwoke ahụ na-ere ọgwụ n'afịa. Ikwa ka hụ na nwa m jijiji. Adanne. Ngwa m ka anyị baa ka anyị jee sie ihe. Ife agwagụ agụgbukwanụ na ebe a mmiri. Nna gị bata ebe a kịta ime onye ọgụ ụlọ niile enwuru ọkụ maka na afọ ya na-awarị ya. Mama, Mama, gịnị? Nọrọ nke na-ana eme ọchị ọnụ hụ n'aka. Ọ bụkwa nna m abụrụ okenye mgburu gị ikpere n'ala mana ọ mụrụ gị mana ime eziokwu dị ime. Mama, ime. Mama, Ịdị ime. Mama, dị ime. Ọ sịkwa mama ịdịghị ime ka ịkwanụ nke afọ gị na-apụta kwa ụbọchị. Ihe mgbanwe dịzikwa n'ebe ị nọ karịa. Mee nnu m ebere gwa nnu m eziokwu nwa m. Mama, dị ime. Ime m ga-agwa gị oke nri riri. Oke nri? Ọ ya bịara buo m ibu n'afọ. Dizie ka onwe ihe ọzọ. Nri akwa nke anyị niile na-eri n'ụlọ a. O wepụ m aka. Jee meretụ gị aka. Mama. Hai! Efukwanụ mụ. Biko isi na ịdịrị ime. Eziokwu. Mama, dị ime. Biko bịa ka anyị gaa ka anyị bakpuo n'ime ụlọ. Mama, bịa nụ ka anyị bakpuo. Eziokwu. Mama. Chineke biko zọbakwa m. Emeka, guys, I go the man now. I go to the abụọ Ọnịcha. Ogene, ị ga-adọrọ chaa. Ego dị n'obodo a, ọkwa otu. Ego dị n'obodo a, esigo m ego. Ego dị n'obodo a, ego dị, ego pasa. Mana ajụ dị ka ị ga-esi nweta ya bụ ego. Ka ihe anyị ga-eme wee nweta ya bụ ego. Na mmiri a, azụ nọ ya. Keri anyị ga-eme ka anyị nweta ya bụ azụ. Asị na m na ego adịghị n'obodo a, wee ego dị n'obodo a, ezigbo ego dị n'obodo a. Ọ dị ka kemgbe nji mara gị pụta gị ife dị ka ke mmadụ. Ego dị. Ị na-ajụ ife eji ememeta ego. Ọ na ịmara na anyị eji nwa ọgba tum tum wee kpaa ego n'obodo a. Nwere ọgba tum tum ka m nwere amara m agba ọkada ahụ. Ndị okwu ọzọ. Ị na-ajụ ka anyị esi nweta ọgba tum tum nwanne anyị pụọ ọrụ abalị
ejide ofu onye napụta ọgba tum tum ụtụtụ anyị wele alibi ife ka ndị ọcha na-akọ ife a wee mụ na gaa n'ọkwa na nke aka mana ọ bụrụ nke a mana ga atụcha nke na-akọzi ka ya nke na-akọzi pelemense nke bụ anyị jee bụrụ ọkada mmadụ pụtaba nke a wọkwụ ọcha ka adabala ife na-ewute m na ị na-akọ nnọọ ka onye ọgbọ Nsụka na-eche echiche na-ege m ntị na-eso m eso ọ na-eche eche na-akọ ife ọzọ ịbụkwa nwa otu ma ọ bụ na ịbụ onye otu ma na-akọ ife na-akọ ya mụ na nwa otu ahịa dagba last na ụlọ dị karị last nwa ụtọ na-echekwanụ bọyị o jegoro nwere obi ike kwechiri nna a na-ekwufa ya emego nweta ego ebe na-akọlụ m obi anyị na-anaghị aga ya na enyi ya kpara ọgwụ ịṅụ ahụ ka anyị lụọ ife a anyị pụọ n'ụtụ apụ n'abalị apụta n'ụtụtụ ego agba mgbe afọ elibe ekete na-achị udodi nsogbu adịrọ mana enwe obi akachakwa m ya mana udodi ọ gị chi iche kịta esi na eme gị ife ọjọọ na nwanne ka n'obi biko ka anyị mee efe ga efe ihe ife ọsọ ka anyị na-agba ọsọ OKADA nna anyị alụkwa taa gịnị ka a na-akọkwa ịmaha etu ọrụ si adị ya onwe ndị afọ n'ụzọ taa ejego nke anyị na-emekwa na mechin onwe ihe mere na onwe ka o si eme mgbe nna ọpasa yeba ebe ka ị na-eti pụta bọọlụ ọsịsọ ya ebe ka isi kemgbe ụtụtụ ị pụrụ n'ụlọ ọ bụrụ mgbede aka ị na-abata isi ebe papa ọ na-afa agwa aga ebe m ga kedu mgbe anyị ji nwezi onye nche ga na mgbe ị ga-apụ na mgbe ị ga-abata e wee gwa m werezie anyị jụ wee na-asa anyị jụ ọrịa ịjụọ m njụ ọrụ ịjụọ m njụ ọrụ ọhịa ị ga-arụ agwa m ihe iji akọrọ ihe a ka ị wee kọchie ka ị wee kpachie umengwụ gị mana papa ka njikere gị ị gara ọrụ taa ị gara ọrụ agwara gị na ọ bụrụ na ike agwụla gị ịbụ ọkada bụ inye m ya ka m gbaa mbọ aka m metụpụ ọnụ ya ọ bụsa emekwa onye na-agwa okwu ọrụ nna ike na-agwa okwu otu nna m onye nna m ego mgbere isi a akụtara m isi ego mgbere akpụrụ onye ara ekwenye m anya mama ịgwa gị nke bụ eziokwu ịkaji m ụgwọ nna m ịkaji m ezigbo ụgwọ eziokwu ka ga-apụtakwa maka na ike agwabere m onye bụ nna m ike agwabere m onye akwụkwọ nji ana m enye gị enyi ka m gbagoro n'ime isere njikwa ụgwọ kedu ụgwọ nji gị mama nghọta n'abalị a gọgọ ị ga-agwa m onye eziokwu ka m gwakwa gị mbata n'abalị a ịgwa ha m onye bụ nna m mana gị enwe ka m jegwere pụta ifugi ihe i nyere m ka a na-eje m ọkwa ihe si eme n'afọ ka m wepụtara gị na-asị na ihe m nyere ka anyị na-eje n'ubi ka ji na-aka ka anyị na-echekwa n'ubi ka ọ ka na-aka ị na ihe na-agwa anyị ke ụdị ọkụ dị nke a ọ bụ ihe si eme n'afọ ka m nyere gị ihe emegbuoru o mejie eziokwu ga-apụta ibe kedu ihe bụ nwa nke m onye asị na m mụrụ ji etu a wee na-eme omume Jangan mau kata kone, image zo yake. Orugu, mun ne. Orugu bo. Nna kidi bo.
kedụ nke ị nọ nna kedụ nke ị nọ n'ezi ihe ọsọ ya kedụ ife na-eme nne nwanne m agụụ kalịlị iwesiri m ike na kedụ ọ na-abụ ife isi ike ọ na-ezi nwa ka iji enweta ya aghọtara na nne ka ọ kedụ nwanne ya ebe a na bụ ebe dị mma nọ na-eriju ahụ ebe a nyaka nọ na-eli nri ebe a nwere ihe ọzọ nna pụta nọrọ n'ebe a na-eli gbanyụ nwụrụ nna ekene anyị n'ezi onwere onye na-aga onwere ebe a na-ele kedụzi ife ị na-emezi kedụzi nke m isi enwetazi ife ị na-eli ebe a nwere n'ebe m fụrụ little step mana achọrọ m ka ntị nwanne bụ ọyị nwoke anyị gwara okoto aghọtasịrị kwado m ebe ma anọ aka m mma ma ịkọwala m oduke nne m anya aghọtasịrị na m kedụzi nke m na ị na-ebu obere ori aghọtara na nne nwakeleka ya bụ ntị mụ na gị bụ site gboo ịma ikwesịrị ịma ihe na-eme ekwesịrị na ihe nleta agwa gị agwa ogodigbo mụna dike na ibe enwe imebe eri anọ na akwụkwọ ụmụ mpio ala esi ebe tụpụta ebe tụọ ịka na-eme elu ya ya ịka na-eme ebe elu ya chọrọ kenye ka ịkpalịa m na abụ nke kpọọ ọgụ azọ ime ọka ka ịkpalịzịa m ọ bụrụ mbalị ibe ndị ikwanụ bụ mala ikwanụ ka mbata ebe riri a na-eme nwanne ya agụ agụkwanụ obodo ọrụzi ibe na-eme kịta kị na-agwa nụ m okwu bịa mbatanụ ogedigbo Ekwela ka nchefu aka n'ime ọnụ go. Miracle nwa m. Oku a m kpọọ gị na ụmụ ihe na-eri m nri n'ahụ. Echego m ihe a chebaa ya ime wee sị mba na m ga-akpọ gị ya bụ oku nọ nne ka m bụ. N'ọdụ nwa bụ nwa m ka ọ dịrị ka ị gwa m eziokwu. Maka nsị ada nọ n'afọ esi nsi. Miracle dị ime. Imekwa iriri anụ nwoke. Mama, onwe ihe na-eme m. Ahụ siri m ike. Miracle, ọkwa nwaanyị ka m bụ, ndị nwaanyị. Afọ ga m afụ ụtụtụ niile, efifi abalị niile, afọ ga na-apụta. Njụọ gị, isi m na onwere ihe na-eme gị. Ịma ihe m ji na-ajụ gị ihe a nwa m biko, gwanụ m eziokwu. Adanna ya, ugo m, ejikwanụ m ọzọ. Gwanụ m eziokwu. Maka na ihe m ji na-agwa gị ihe a bụ na ka m marụ ka m ga-esi wee kpuchiwe gị. Ọkwanụ nne ka m. Maka na nna gị nwa anwa wee nụ m n'ọya imebi ya. Lekwa gị na ọrụ. Mama, a sị gị na onwe ihe na-eme m. Ahụ siri m ike. Ihe na-eme anya, onwe ihe na-eme m. Okay. Nwa m ihe m jikwa na-ekwu bụ na Igbo tụkwara n'ime isi na ụkpara okpoko o gburu na ntị mere gịnị fachisiri ya. Mama, biko onwe ihe na-eme m. Ama m na anọghị ebe a na-akpụ ụtụrụ ga-esi egbuo m. Aka gị dị mma. Dịkwa mma. Kwe maka nwanne m nwoke. Ọkịrịka. Papa Ọkịrịka na-ehi ụra.
okirikakere hura kenye na kubwa okirikakere no ni be dio hura bia biko ke choro mmiri ọkụ ka m were saa nwa anyị dịkwa na ganye kwuo m ka anyị kwuo ịnụghị ahịa na ahịa wakịrịka efu onye ọzọ yijere yi ka nwaanyị a gajije kpọtara m si n'ọwa ihe abụrụkwa nwa m ihe abụghị ọbara papa ya wọkịrị ụbọchị a ga-eji ime ihe na ime ya mmiri nsọ akwa m gwara ga agbasị ka echenji ahịa ka ọ zụra mọnde ka isi n'ọwa wakịrịka ọkwa gị ihe anyị gotere afọ ịba m ahụ biko na nwoke na ego ego ama onye si ego na ọ dịrọ mma onye anwụrụ ala gbagbu onye a ịma na efe aka m ji agba mbọ na ifo awele ogene pa keifo ọkwa ka mụ na onye m nọ ka gị na ndị otu ibi aga ebe ihe anyị nsogbu emo difede fa onyeisi ife mkwuru mgbe ahụ ụta ka a ga-esi arụta ekwe na anọ n'ilo wee fụ nwa bi nga nwa mgbado ose ebe ụbọchị njem ya n'ala ha akwụsị ya ahụ o jiri tiketi jiri emblem taa na-eji ikwa adị ike adịkwana na onwere nke oji oche esikwazi ya mezi na anyị fezi okwu elibezi ahụ nsọbazie ma ọ dọwara m jabụ n'olu dọwasara m jabụ m ịta na ọtị ya ebe ahụ ahụ gara ọgbakọta ka ọ ga-esi bịa na akwụkwọ m goji abụ ahụ ekwulekwa akala gasị na nwanne ya polisi ndị ebe eze onyeisi ọta ka ga-esi ahụ ya onye ga-akpọ ndị m ụgwọ jabụ m jabụ ahụ bụrụ na obere jabụ ya bịa jabụ nke bụkwa nsogbu na ọ gaghị kịta ka si na mekanik na-apụta onye ego ọbụla m ji ebe anụ a kịta ka si na mekanik na-apụta taa ya mekanik a ga-elizi ọ dị ka akụkọ mekanik debe ma eju a ị na-aya ala isi adịrọghị mma awele obu mmadụ mgbe efu ya ka ife na-akọzi nna bịawa na onye ahụ ị na-afọ ọmụ gara di ma ọ daghị isi ọ na-abaghị na bịawa na onye azụ tụtọrịa na onye a bịa afọ nwe ebe nchọ ịgwa anyị bịa awele park go machine na parking store ya ina afuku kuku ayi na afu adama afuku iri adama afuku iri polisi kukwa ya ba polisi kukwa ndị family onye ala dị ka anyị nwanne ibe onye polisi ọfụrụ ezigbo ọfịs ebe ọ ga-etinye ọ bụrụ ebe ọkada ala gbagbuo ya ebe a gee ntị ego 30,000 Jizọs gbuo ya ebe a Jizọs gbuo ya ebe a ịma Jizọs wee na-anwụ ndị otu mọgụ ịmara na ndị a bụ ndị ọrụ ịmara ndị a bụ ndị gọvanọ site arụ ọrụ aba ịbụ onye ala ị ga-eweta 30,000 ịbịa bụrụ meshin ị ga-akpọta nwanne ya bụ polisi ọ ga-eweta ego ndị polisi ọ na-eri ego fa na-anasị bribe n'ụzọ n'ala asụsụ pụ ọzọ ọgwọ ya ebe a onye ala dị ka iji isi m na nwanne imagine si na nwanne bụ polisi awele nkịta ka ibido ọlụ ịrụgo ọlụ kịta ọ na-abịazi na edistọp ebe m na oyo m na-emere obi anwụrị ọrụ efuru arapụgo m ya nụ oyo
can see the guy like na adịghị ebo nna ya adịghị ebo Nasi, kalau kaji nak kendu woji ah, dona, ribe. Dia nak tanam apa ni? Kendu woji. Kalau kaji nak kendu woji, apa mana kendu woji? Mana? Ibu teren, aji ni, aku ni kusili. Aku mau mula, orang kan. Aina baz, aku jangan sih. Obi masuk ke mana mana? Obi di kutu tu. Punya makan. Atau mana mana yang makan? Lihat bronze, biar kan lihat bronze. Kan lihat bronze, apa makin apa? Tahu apa? Mana ibu kah? Mansa. Mana tuam gojo. Na wane wale anwa yo de. Mgbe na gwa gi ya iche na na kwa okay for go. Iche na na me fe di film. Tuam. Okay na gwa gi ba. Rap okwu. Nwanna ya na elife. Mega de ro. Aya no alo. Ibulana. Ni no site. Ibule Estate, Imebu, Banana Island. Mbakara ya water. I was so that I come back. I just think you could give you a Nigeria wire. I'm not going to worry for them men. I'm not going to see I pour one day by time. If you go, and if good you, if you, Baba, or you don't care. When I look at I space more. Keka, Abagadi, what goes you going them, Kelly, them. I'm going to buy Jan Cano and what they could do or not. One never can if I am there for super good deal. Man, nobody is super. I will go to one even dozen hour on what I go. Can we when we Murai to go to Kaba of mana of man. I must not go out and so big. If a man may 4.5. So bad, I come on a bomb. Check it. Open okay. But I'm going to go here. We take go 5. But I go na kawanya. We tell me if I will listen now. You all be wedding madam. Go be wedding madam. No what and you check it here. We check it here. Yeah, can they show? Can they show? Mana? Can they show? Yeah, when you were carry area there. You gonna have aha. And you go a little bit. Hey, well, everyone again, never. I can't go no ever. I go on my half way. No, I know where to take you. Yenna mere, adi mumai. Miracle, one. Adam near. Ora bunka. Hey. Kune na ije gbara egwu ahụ nwa. Mama gịnị kwanu? Ya ụra n'etiti efife na-aba. Nwunye Emeka mụrụ nwa. Ọ mụrụ nwa agbọghọ. Ebe ahụ ka anyị nọ na-akpọpịara ụwa. Ma egwu ma ihe niile ọ dị nne di ya ka ọ ya fewe efe. Ya Hey! Yoma de kwa mama o. Mama ya kiji onye musobu. No nsogbu. Moko ihe anyị na-eri. Na ata achicha na-eri. Sawolu. Mama no o kwesịrị ihe. Ana m ayọkọ Chukwu ka onye mụ.
Mira con que no mani. Oh, anda. O nwere ike izuru m hapụ nne gị nso. Gwa m. Ụlọ nwere ike isi gị gwa m. Ọ kwari nwaanyị ibe gị ka m. Mama. Ọkwa nne m ka ị bụ. Onwe ihe m ga-ezonatara gị n'ụwa. Onweghọ. Kwuru eziokwu. Nọ na ndị n'ezie ka isi wee na-amụke anyanwụ m ụtụtụ adaugo m ngwa agụ bịa ka anyị baa ije chọrọ m ihe merie ukwu agba nwaanyị mee anyị na nkwa na-aga nwoke m ihe ọba nna nwaanyị agbadawakwa ya gwụrụ ada ngwa butere m ihe a manta no mote mana an me wokari ihe nkwakọ ọkwa ha ọkwaka ememe wa ya ọma ọ na-emete elega ya oge ọbụla ịdị ahụtala ihe na-eme m n'ime obi ọ na-eme m tọrọ enweghị ụra gị kwere ya dị agwa nna m zuru m ozi na nga gotere ya ụtaba kamgbe ji mara onye Igbo mgbe ije bụ kamgbe nji ajụkwala gị ihe chọkwara ịkọrọ m ihe bụ ihe na-eme gị kọrọ nnu m ka a mara ka esi eme ya bụ ife mara ka esi achụ ya bụ mmiri tupu o ruo anyị n'igine n'ukwu maka na o ruo mgbe ahụ ya ma mmenwu ihe dị n'ime ya ma eme kọrọ m ihe ugbu a ị nwere ohere nsogbu adịrọ nụ ị nwere ohere ọpịm biko oru echi nke ọrụ gị ịma na onwe ka nna m ahụ si eme ịmana ya bụ nna gị ụlọ isi aha ka ihe ọ na-afọ onwe ka mana nsogbu adịrọ ọnụ ihe dị n'ime ya bụ na ịmana m eji ya egwu ka mgbe ụwa ya bụ nsusu nwere ka ọ si eme m n'alụ ịmọbụla mụkwara ma ọ na-abụ nna elekwere ihu ga anya ya na-amụke ka eme m biko asụkwara m echi kwe m ihe egwuregwu tụtara m ya ọ bụrụgo na otu ma na-ama na-echi ọ bụrụ ndị oyibo asụ na ọma na-eji nye m ya biko ọ dị m mma ozi ọfụma na ozi ọfụma na-adị m alụ mma ele otu m ga-esi ha ji ọkpa m n'egwu ọnụkwu n'ebe a na-amịchi owu unu n'ebe a mịzi owu n'ọnụ n'ekwu ụmụ ọkpasa onye arụrụ maanị ihe ị nọ bụ ị na-azị ụmụ nwaanyị ga na-echugharị na ndị ya amịcha ọnụ yọbọ ga-ekezi ụgwọ nwaanyị ime mbuke mma bịa nna ị na-ege a na-akpọ gị Ikenna ka a na-akpọ gị Awilo agwara m gị na mbụ ebe a abụla ọnọdụ gị bụ n'ụmụ ahịa ọ bụla eke ebe a ka ya nọ Awilo ebe a ka ọ dabara ọkarị nke ị na-agba mana gịnị kpatara oge ọbụla ị na-epigharị na-anyụchagharị ndị na-esusu ọnụ na ndị na-adịghị esusu ọnụ ọ bụrụ na isi ebe a pụọ na mụ na gị enwe nsogbu isi ebe a pụọ oke ihe onye nwe anya kịta They can't make a 50 naira, not a while. Okay, 50. Yeah, oh, one level. Why, man, so I said I want now. It's awesome. Why, I didn't make a too much. Oh, no. But I tell you, 500. Oh, man, then you didn't change. I cannot change. I can't afford it. I can't change it. Why didn't you change? Change. And what on change? Nabiko, Nezamego, Can you chop a change? But I'm not going to do a leg on your back. I get you the belly. I get you. Why, little matter? Because I told him, because that is the Choromo, Yamego, can you chop a change? All of you, I can't get you the
Okay, when you start your way, never go down with your food. Oso ka anyị na-agba ọsọ kada ọsọ ka anyị na-agbazi ọsọ bịa ọbasa isi ọrụ n'ụtụtụ mmụọ na mmadụ a ka isi etu a wee na-aga ekele nna gị iwe onye ara papa kedu ihe bụ nsogbu gị kedu ihe bụ nnọọ nsogbu gị ọ bụ na nke ọma nkwado jebe ọrụ n'ụtụtụ a ị nọ ebe a sụkwuru ka nwaanyị dị ime lee ka afọ gị ha buru ara ka ihe a ka nwaanyị na-azụ nwa ara mama biko bịa na nsogbu ụdị bịa ịgbapụrụ ebe a tụkwuru ihe kwesịrị ịpụ buru ọkada pụọ jụọ nna gị lee ka o si nere afọ nna gị ọ bụrụgoro nwaanyị dị ime afọ ya ha n'otu a mama biko pụtawa na ihe akarịa a ga-ama ya eme ya nna anyị ọ gịnị lee nwa gị jụọ ọ bụsa kedu ihe ọ mama ọ bụsa ọ gịnị si kwuo nke bụ eziokwu ebe a papa nọ ebe o kwesịrị ịnọ kwa nwoke ịkpọrọ nna m ebe a ka o kwesịrị ịnọ nọ n'ụtụtụ a sukwuru ana kopụ afọ ka ihe a kopụ ara ka ihe a ọ na-enye nwa ara ọ dị ime tukwuru ebe a na-atarawa atụ ọmụkwa ya na-enwe m iwo na ọ nọ n'elu asị m na ụtụ agwana ya gwana ya eziokwu kpakwane bilite jee bụrụ ihe agaba ọrụ ịtụkwụsị na ka nwaanyị ịbatara mgbede na-esi anyị na onwe ya ịlụta na ndị ga-agbara gị ọkada ji egbafukwe eji mee ha nka ndị uwe ojii ji wejue akụkọ ọgụ ọbụla okoro ịkabekwe nka ịkasiri ike ka na-akọ ndụrụ ozugbozie mama ihe ọ pasa nwanne m nwoke na-ekwu bụ eziokwu papa ga-agba mbọ ọ bụ mgbe ọbụla ị na-eweta ego eji esisi nri onwe nke nyanwa na-eweta eje malọkwa ihe o mere onwe ya chere unu na-abụ ka anyị na-anya n'ụlọ si kwuo nke bụ eziokwu mana nna anyị chekwaka ngwa nke bụ eziokwu okenye a na-anọ n'ụlọ na-ewu amụọ n'ọgbere jee gbaa mbọ ka ịchọ ihe ụmụ ihe eri agụ ihe a nọ n'ụlọ agụ a na-agụgbu anyị jee ihe mụrụ ụmụ ya eri izugbo na-agba m ụzọ ma gị nwakwu ihe ụwa aka na-agba m papa n'ala ike nke n'ala ike Imano kilika o chilunu mayo kofela la losolu nuni Mana zubana na kwa mvena mebe o kama go de kona na o kedikwa no na ala rumo be yo na ka ko otro do na no problem. Gante, me ayalo mwayu. No ba to ko na ba. Ina mura babu. Come on, no. Ọsọ ka anyị na-agba ọsọ kada ọsọ ka anyị na-agbazi ọsọ kada ụlọ ọkada pụta esi polisi enwude gị ọsọ kada ifugo na anyị nọ n'ọsọ ọsọ ka anyị na-agbazi ọsọ kada papa ndewo Nancy ọgbachago ọ ghara ịbụ egwu ndị ụka nna anụ ihe na igbo ofu eme
ka ngwa unu ma na unu aga-aba m na unu unu ma na unu aga-aba m na unu n'ụlọ ka m ike na-egere egwu ndị ụka ọ na-aba m n'omi maka na egwu ndị ụka nwere ka o si aba m ana da state babu kudi wallahi babu okada babu gaskiya amma abun da ina zo ko ka bari ko da baba tara ta shagona babu kaya a shagona gaskiya yi ba babu kaya a shagona ne mai shagona babu kaya gaskiya ne yawa ai alhaji wallahi kai da kai mutum da gaskiya ne kai yawa gaskiya ne wallahi kana kai ne kai mutum ba zai kira ga haraji yaro what did I want to for my shoe not be wetin you want na wetin I want no be wetin you want to ba damuwa wetin I want ba maka ba this one don't mean how much this one ko 100 naira I dey sell am this train for 300 naira. 300 naira. Yes. Bring the other one. This one go. This one I sell am for 200 naira ba. 200 naira I sell am for. Everything now 500 naira. I like. Make I give you 300. I say everything now 500 naira I sell for me. Now you I buy am. Yaro, if I don't want to buy a make I commute. I request. Okay, no problem. Everything now 500 naira I go pay me back. Go bring waterproof. Now 500 naira I go pay me. Kai, when I hear we have to feed the Indomie, when I hear I request, or Obanka Chege. Kai, you to feed the Indomie go. I will go, I come back. Who Obanka Shege? Kajaka, you to pay, you go out with my Indomie go. I say, well. If I come back, I go kill me. Kaskiani. Who Obanka Shege? Kekwan fo bwana afage afa mbe menike nka iwoke ebe meka ebe ba nwa ama amwa obubu uchi ama odewu uche yusi otago anya ji ko ebe babu ka anyị na gị na-alụkọ ba jampa we otago otu dị gị na wa magadu mmiri ko du ni bu obela mmata otago da anyị na gụ call one to go confirm kamunu na alụkọ ni ebe onwe ngwaru ni na mmemme
esi ka eri ya ri atụtụ elu nke ga anyị makwa na ọ kachara asị ghọtago ka ara eri ya dịkọ n'onwe fa ọ na-egbu aka uru anyị lụkọ ya ghọta ya ije anya gị na agwa ekwukọ na anyị na-arụ ọrụ ụmụazị ntị ọ bụ anyị lụkọ nwanne alụkọ ọlụkọ ịmago n'ụmụ ife a na-alụkọ ife na-adị na-akpa uche gị ji anya ebe ọzọ Which one, Mama? Again, I'm asking in the cannon. Kill of America. No one, over Cora. Now, look at the north, and there are Mexican, one Benson, no, Nandi, Eleven, or four, Mary. I mean, yes, I can never come on catching to where be ever. Mona ha dosi ano. Never nature room. Come on, go down there. I will find it back. I didn't know I was going to one year ago. It's on a make on it. What happened? Ologo ba alisi apata ego. Otiri ade. Boya wuni. Able to come in for. Keep back on the Hey. Odo be galaga. Mo dan kibe ju ko na. Yezi tinge suwe ba nyamu. Kiri su ko ndia. Kiri na ga ko na de. Odogu che aga m agwa nwunye m na ndị agbụrụ ka m na-agbadata ugwu jikọtere afọ mkpọ na mkpọ junction bụa ọha ndị agbụrụ kechie m wee kụpa m tijesie m akpa m niile Odogu makwana ihe ama m na nwa m nwaanyị Chinenye mba ọ ga-akwụnyere m ozugbo nke ọ bụ na mkpughe ezigbo nwa ka ọ bụ ọbara uru m egwu oge ka nlawa ọna ka ọ bụrụ ma a na-arụ kịta ọdụgo nwe ihe ọzọ agwụrụ m ụgwọ mmanya a niile anyị pụtazi ọfụrụ nke ọ fụrụ obodo ịdachikwaazị ya na-ebe adị n'izu odogo oge ihe enyego m nwaanyị ọ bụ na azọ chịkọrọ ihe niile ọsọ ka anyị na-agba ọsọ kada ọsọ ka anyị na-agbazi ọsọ kada ụlọ ọkada pụta ezi polisi enwude gị ọsọ kada ifugo na anyị nọ n'ọsọ ọsọ ka anyị na-agbazi ọsọ kada Ife ihe mụ na ndị agboro amụrụ m na-etu aka Ọnịcha dị ifufe mere m taa ebe m ọgba tutu m na-abịa fụ ndị nwee ka akwụkwọsị ije nọ ndị ga-ebukwere ka nweje ebe m na-eje hapụpụta kedu ihe bịa anyị mụkwụsị ebe ahụ nwoke dị eji oyiri efe nke aka ji ebido ịmama na efe a na-ewuchiri ihe nwesị efe nke bụ nwa dịkwa aka m wee ego Chineke na kere dịrị ọwa bịa pịam ndị akwụkwọ m weta ego mgbe na ọkụ m nke a na onwe etosi wedobe iru na atọghị m na-agba ịtọ isi okedị na ihe ọ gị ndị akụ m gịnị ụgbọ ihe makara gburugburu ka nna m ihe na-eme ndị afọ chara ego niile ji ndị aka bụ ndị iru onye nke m fụrụ isi ọpịa ọrịa isi ya isi gara etu bụ nwa wechie mma na ọkpọ maka na odogbu eme ka ọra ọ bụrụ ya esi ọ kakwana mma na m nwere ọsọ naba nye aka m gbakwara natakwa be m ọgwụgwụrụ ihe ndị agwa gị na ndị agụrụ imekwentị esi agụgụrụ ya gụmụ fụchara ego niile nwere ọkụife ebe nnọkịta ọ site na amara Chineke ọ nwere ọzọ ego dị mma ihe niile rụta taa ndị agbụrụ
ujo mwadi ya. Jadi ujo mwadi ya. Ina mana. Ini eba na ni papa kọrọ ya ni ije ga. Ihe dị gị mkpa bụ ihe gị na ụmụazị gị aga egbo gị na ụmụazị. Papa, fi mechi anya lawyer. Papa, biko mere ofuma o. Mgbe ọsọ ọzọ ga gị n'efu ha. Ha jide gị. Ihe ọbụla ha na gị chịkọrọ chi ha. Ini ha ngwa gị. Ime were isi gị tinye n'ihe ahụ maka na ndị ya dị papa ọ dị m mma ofuma o. Ọ bụrụ na ndị ya dị adịghị ụfọdụ mma na ahụ ọ dị m nwa mma na arụ. Chinenye kwuru ọfụma. Kedu ebe nwanne gị Ikenna? Ya na-ekwu n'okwu ndị dị ndụ na-ajụ ese ndị dị ndụ isi ọ na-ajụ onye nke m gworo ahụ nwa m ofu mkpụrụ nwanne inwe na ọnwụgo ịchọrọ igbu ya ajụ m nke ahụ mama onye nke a bụrụ nwanne ajụ m ya enwere ụdị onye ọ ga-eme ị na-ekwu okwu maka ya kịta nsị gị na nwanne m dị ya ọ bụrụ ebe onye ahụ Kiasi mkede ebe Ikenna nọ. Ọ bụ ihe na-ajụ ebe. Papa kwe m ozugbo isi ebe a hapụ Ikenna pụrụ ya ejibe m anya m na-agba afọ ya nna anyị ejibe anya na-agba afọ ya so ihe na-akọwara gị bụ na kemgbe Ikenna pụrụ n'ụlọ ọ latabeghị n'ụlọ. Chibolo Adaeze ị na-akọwara m na Ikenna jere akwụkwọ ka ọ gịnị site n'ebe ọ ka ọ na-enebe jụọ ọnụ lọya ọ bụ ya na-akọ zaa papa George ọ gara akwụkwọ mma agụọla mba egenti enweghị n'aka nne maka genti badu iwe du n'ọbara kịta ihe mere niile nsogbu adịrọ Ikenna o jere akwụkwọ biko baa n'ihu n'oke ahụ Ele é droga, tchau, tchau, tchau. Pode somar droga, é bem a droga. Ọmọ na mmiri nwa akwụkwọ ka ọ nọ nwee pịa wọta mmadụ so n'okpuru ebe anyị na-adị iwe tie. Ihe a kwadoro ime Ikenna esi na ị mara aka nwere ike ibubu arụ ọja abịa ebe anyị ebe na mmiri nwa dị I'm not going to come back on Musa. Bring the machine. Take a blue machine. Okay. Bring the machine. Open. Come on. Go. Oh, is. Let's do it. I will. Therefore. I want to learn a little. More tickets. More emblem. Tag on the world. Come. Spend a life for it. Kaji kutaya. Kabla no ne no bro. Obunu chem skele bia pe wakam pe go dia as come no there. No. Oga hapu go dum kan so go di o. Ya. Hey. Dale aba. Hey. Baba, saya kau ngeu. Mau dia kagong kah? Dah kena mai, kena lagi. Okey, Imanda. Ezi dia? Bukan ni, Ezi dia. Siapa kamu? Ebe ini difference. Kamu mana? Aku ni respon mana? Nego ni. Ah, barang ya. Okey lah. Apa dah mana? Ya, akan achamo. Baba. Ne fasi me. Le kwanya kita kan sina be mu nakuta. Ego mo bere go nje baba ego mu ne musika mu ego te mu ego ti ho ri na na. Ukana ya kweba o.
Okay, now I did Angela Messi pastor. How come I can't even have how come one white here and then I cut on the guitar. That's all the eye, all the eye, how I can't be him. Don't you know? Hey! It's going off. It's all off. I feel good. I'm a fire roof. On open the tire fire room. Go market, Titoria, May for job. May why you be? I have with you. And can we have come on, Come when you want to come when you want to about home 1 town. About open a little tour of car. You will get an email with the river. Yeah, yeah, me lo vi bẹ́ẹ̀. Ọ̀nà. Abia, gẹ̀ẹ́ntì, gẹ̀ẹ́ntì. Ọ̀bùrọ̀ kọ́ màkà náà ń pàṣẹ ìdíje màkà fún ọ́nà wájú yà. Adé máa fún ibi o. Wúrọ̀ gbọ́ yẹn nàfó. Gàǹgọ́ páyé. Adé máa fún ibi. Gọ́fọ̀nà máa yà nà ẹ̀ bà. Kọmíṣọ̀nà máa yà nà ẹ̀ bà. Chief George máa yà nà ọ̀pọ̀ ẹ̀ bà. Gàǹgọ́ yìí. Ndúró safety máa yà nà ọ̀pọ̀ ẹ̀ bà. DSS máa yà nà ẹ̀ bà. Gàǹgọ́ yìí. Ìgbẹ́ nà fún àgbá yìí bò. If I pay Ganyata, if I am Papa, the guy, if I am going to say, overlog it. Then I will not change what I do for go at the double with 20,000. Mama, ana m anụ na-ekwu o nwere ihe na-eri m nri n'ahụ. Ihe na-erikwa nri n'ahụ? Ka ekwa ihe na-eri nri n'ahụ? Mama, ka m jụọ gị, enwere m obere ajụjụ m ga-ajụ. Mama, gwa m nke bụ eziokwu. Gwa m nke bụ eziokwu. Eziokwu ka m chọrọ. Onye bụ ihe ọwụrụ na esi ngwa m nke bụ eziokwu? Nwoke ahụ, nwoke onye umengwụ a, ọ bụ nna? Chere, ọ dị m nna ya ka ị na-akpọ onye umengwụ? Chere, ị nwere akpọrọghachi ya ka njụ anyị? Mama, ọ takwana mma na m nwere akpọrọghachi ya karịa mụ iji anya m na-ajụ gị ihe a. Maka na ewerele m anya nwata ji ele ife wee nyochaa, wee wugharịa, wee rụchaa, tụlee ọbara na ọbara, wee chọpụta na nwoke a isi ya kwụchaa isi na ahụ ọnụ,
go po for ka wa yi di Otono. Mechiano. Mama. Ise do e bia maka na onu. Aga m na ekwukwu ya nwoke aha onye umengwu a ọ bụrụ na m iji m ụgwọ nna m. Ya ihe zọpụtara ihe. Na we ajụjụ anyị bịara ịbịa agba ajụjụ ahụ anyị bịara ịbịa ngwa m. Efere ya. Ọrụ na enyi ya. Ọzọ na ọsịgị na onwe ya arụtara taa na ego adịrọ. Nara gịnị? Nwoke umengwu ịlọtana ịma ka esi amụdị afọ n'ala. Mma jụkwara aka ekpe n'ọnụ. Gị na-ajụ m ya ka m na-enwekwa ike nji ekwu. Ụkwụ nke bụ eziokwu mgbe akpa ya ka ego na kpa ya aka na-efe ego. Na-enwe ya ọya gwa. Mwa ka ị na-akpọ onye umengwu. Gịnị ka ị kpọrọ? Ị na-ayọ ka ị na-afụkwa. Mwa ka ị na-akpọ onye umengwu. Mwa ka ị na-akpọ onye umengwu. Si nwoke umengwu ịlọtana. Na ana m ekwu ka na-ekwukwa. Mama. Nke m mara ihe zubere. Emelu man. Lukwuo ma echi. Lukwuo ma nwanne echi. Ịbụ onye umengwu. Dee ya. Ọ batala. Togopụ afọ ka ihe a. Enyekwara nwoke ahụ nri ma ọ bụrụ na o nweghị ego o wetara ebe a. Biko, ọ bụrụ maka ihe a osikapa ahụ si biko, a na-eche na nke ezigbo ọya. Nlọta. Enyekwara nwoke ahụ nri ma ọ bụrụ na o nweghị ego o wetara ebe a. Papa, a ga-akwụkwa gị ahụ ọnụ. Ka a gbara ekele na akwụkwọ oke afọ ibu. Ọkwa ịgwara akpụlachi ya. Ka m jedoro na nke ọyị nwoke nna abịa. Ifugo ihe nyere. Ifugo nwa ihe ọ bụ nwa. Ifugo ihe nyere. Ama m ihe nyere na-eke iwepụta. Ihe afọ nke ike wepụta. Jewepụta ihe ama mụrụ na mmadụ ka anụ ọbịa. O mechaa eziokwu ya pụta ihe. Ihe emekwa m eziokwu. Ebe ihe nyere m ka m nyere gị. Gwa nwoke ihe nyere m ka m nyere gị. Ọ nwere ihe na-eme isi n'ụlọ a na-ahọpụrụ gị. Ndị afọ na-achụ n'ụwa akwụkwọ gbasa ihe ebe nna m achọghị ịkwụ ụgwọ akwụkwọ na nke unu ka mma ahụ agwa m nna m na-achọ ezi na ịgụ akwụkwọ ọzọ na ọ chọghị ịma. Ị na-ekwuzi ya ka m bebe akwa ka ọ gịnị na-ebenata akwa anya n'ọnụ ụsọ ọgụ. Ikenna. Gịnị na-emebe a? Unu agbasaghị akwụ? Hei! Ikenna gịwa ka na-ajụ unu agbasaghị akwụkwọ? Papa, agwala gị na m achọrọ ịgụ akwụkwọ. Ike akwụkwọ agwụwo m. O wee ebe edere ọ bụrụ iwu na mmadụ ya agụ akwụkwọ. Mana papa, ka m site n'ihe okwu ọzọ a. Ndị alimi ama nri nri. Onye ọ dị na dọkịta ka ọ dị na alimi. Ikenna, isi m nọ na ndị alimi ama eli nri. Ịma ekwu okwu. Mụnwa ka ị na-ajụ na ndị alimi ama eri nri. Na-emenụ ka nna m. Ka m jụọ gị ebe a kịta ị nọ. Ebe m kwọrọ gị ụgwọ akwụkwọ ka ị nọ. Alimi bụ ụgwọ akwụkwọ m kwọrọ gị ka ị bịa akwụkwọ. Papa, ịkwụrụ ụgwọ akwụkwọ n'ọnụ owu. Agwago oyi na akwụkwọ abụghị maka m. Efu m n'iru ọrụ, ị na-enye m nsogbu. Ọ bụrụ ya adịghị mma. Papa, ị na-akọ nkọ na iwere anyị marọ ndị a. Ihe ndị enyi m. Ndị enyi? Ka ndị nọ n'obodo a. Yaba! Dọba ya na n'ebe ọbịa ọsọ! Yaba! Osiri na okenye nọ. Okenye mmadụ. Tupu na mụnwa bụ odogwu emechi anya m mebe ya n'osu ebe a. Papa, alachọrọ m ihe na-eme. Kedu na ya nsogbu n'iru ọrụ m? Ndị ala! Hey! Bịara! Bịara ọsọ! Ọsọ gị bịara!
Ikenna, ọ̀hálà kan wọn ya bụrụ ọkpa. Anọ ka akpa ọgụ agwịlụ mgbe nna ka mmetọpụrụ nke fọrọ ka ndekọ na nke maazị Okeke. Mgbatazi ka m na-eyi gị akwụsị ya. Ị na-aza agwịlụ. Ọ dịbagodi. N'ugwu ni nwatakịrị ahụ. Mụnwa bụ Adakụ. Ọgwa wa Adakụ. O ruo na nke otu a. Adị m ime bịa be gị. Mụnwa. Gbam. Na nlọ. Mụnwa bụ Adakụ.